o nwekwa ihe ọzọ n'agbanyeghị na imetụcha anaghị aka ụfọdụ ihe ndị mbụ n'obi. Kedu ihe ịma na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa na-enwe ihe na ụmụ ihe na-adịka ụmụ ihe ọdachi dịka challenges ihe ọbụla ị na-eme maka anyị nọ n'ụwa. Achọrọ m maka na otu isi ekwu onye ọma na-ege anyị ntị ga-eche na mgbọsị bidoro na o bido na-agara gị ọfụma na nwa dị mgbe niile nọ Krismas n'ebe ị nọ. Achọrọ m ka ndị ọma na-ege anyị ntị matakwa ụmụ ihe ndị ahụ nwere ike ịdị ka ihe ọdachi ma ị na-achọ ime ihe mmụọ gị nabatara, mana dịka mmadụ ihe ị ga-eme ka e wee gbanarị ha kwurụkwa chim dịka isi kwuru n'ụbọchị nke taa. Yeah, question had the mma so much because after mad you put like this now. I see your boy easy. But one thing man ejigom Uchechi we against this we see akita. Wait on all the challenges. Comes to like this, that's on me had opportunities. No challenges to opportunities. So that's instead of if you hacker a stopping block, if you hack a stepping stone. For example, always some kind of places I suppose it bomb, for example. I'm an Ebele the Flutist is fit here. Okay. And when some challenges see some of them get some conditions because now maybe I'm a man, actually here. So I cut it off. That's good. And I met them that principle. So anyway, I'll go with some actual in the Madagascar no so Ebele kagapo and I got come that one. So when I am that strong mind that kebun kemo organo. And I want to get with it and on a work for me like that. So always so many aga come kita when you have for that's no more. And I'm a come and say I actually buy your price. And them bido. I can't cook car. A go car most money. Because actually gonna know one thing because if you have a passion, if it's here go like must, it might fulfill your passion. Because you gotta pursue that passion first. Don't let money hinder you. It was so as you continually inaga that ego gabiana chugi. Yes. Because open na musit otu awe me ma reba muta. O we do me yourself. O we ha na eme mu gata na asim na agenye mu opportunities, ageme mu advert. I'll just keep on. But kita that same place from you must tell my charge before is full there. No matter. So that stage. That stage you go kita because I have paid the price. So we go yes. Una nugiana ona adi mkpa ihe obuna ị na-eme ewe na ego kwụwa n'iru were uto kwụwa n'iru mgbe i toro ego ga-eme gịnị ga na-achụzi gị achụ dọma na-ege ntị unu chere anyị ka anyị ga obere ezumike.